N'Igbo, anyị chọrọ ịma otu esi ajụ ajụjụ ndị a. Ihe a otu esi eme inquiry. Ịjụ ajụjụ ọbụla ga-ebidokeri na what, who, when, why, where. Anyị chọrọ ịmụta otu esi ajụ ihe ndị a n'asụsụ Igbo. Ma tupu anyị ebido, achọrọ m ịkọwara anyị onye ọbụla na-ajụ ajụjụ n'Igbo. Ihe atọ a ga-edo ya anya. Anyị nwere basic phrases eji ajụ ajụjụ Igbo, mkpụrụ okwu ole na ole eji ajụ ajụjụ na asụsụ Igbo. Nke mbụ bụ gịnị. Ajụjụ ọbụla ga-amalitekarị with gịnị, kedu, ma ọ bụkwanụ olee. Gịnị bụ aha gị? Ụzọ ọzọ ị nwere ike iji jụọ ya bụ kedu aha gị. Ị nwekwa ike isi olee ihe bụ aha gị. Ha atọ na-ekwu ofu ihe ahụ. Ọ ụzọ eji ajụ ajụjụ. Kedu otu ị mere? Olee otu ị mere? Ị ghọtala ya? Ihe m chọrọ ka ịghọta ugbu a bụ that na ịjụ ajụjụ ọbụla n'Igbo, ọ na-ebidokarị with mkpụrụ okwu ndị a: gịnị, kedu, olee. Ị nwere ike ikwu ya: gịnị, kedu, olee. Mana achọrọ m ịkọwara anyị the 5 W's of asking questions n'asụsụ Igbo. Nke mbụ, what. Ịtụgharị ya n'Igbo, ị ga-asị gịnị. Dịka mgbe ị na-asị what is your name. Ịchọ ịtụgharị ya n'Igbo, ị ga-asị gịnị bụ aha gị. What did he do? Gịnị ka o mere? What are you saying? Gịnị ka ị na-ekwu?